nke echiri na zere. Ana m ekwenye ọbụla na-esonyere m na-etinye ife nke m na-akụzi n'ọrụ na-ara ikekwa ka i wee nyere ndị ọzọ aka ka ndị na-eso gị wee na-afụ. Achọrọ m ịgwa gị taa na ụwa anyị nọ n'ime bụ ndị na-eje eje, ndị na-ana ana. N'ụwa anụ wee nwere ọgwụgwụ, ka anyị ghara iwo ihe ndị mba ọzọ wetara anyị ha ji wee na-emekite anyị n'iyi ma anyị amara ihe anyị na-eme, wee sị anyị n'ụwa a na o nwere oge ọ ga-eru n'ụwa a ga-emebi. Unu echefuo na bifo ndị ewetara anyị nkwenye nke ha na anyị ebiwego, wee bịa wee gbusisie nna na nna unu anyị, ndị ahụ wee ntesara isi okuke ji wee na-agbaziri anyị maka ebe ha na-achọ ọkaka ka ha wee nara anyị ife anyị. Mesisia amara ife a ga-eme, ha wee werezie ụka wee wetara anyị si anyị kpegheru chi ha, na chi ha ga-enyere anyị aka, na nke anyị amanyere anyị aka. Nji wee jụ na onye amalọ gị o nwere ihe ọ ga-emenwuru gị. N'oge a ọtụtụ ndị mmadụ achọkwaghị iche echiche banyere ihe na-emegodi n'okirikiri ha. Ọ bụrụ na ijere akwụkwọ bụ na ịma ihe na amamihe dị iche. Mmadụ inwe ọgụgụ isi dị iche na akwụkwọ idere ije ịmụọ ihe edere ede, mana mmadụ niile nwere ya nọ imeke use of it. Ka ị mara n'ụwa anyị nọ n'ime ka onye ọbụla ka a na-amụ nwa ọfụ, ka ndị agbagotagonu na-anakwa na-anwụ na asịsị kwuwe na ọnwụ abụrụ ihe ọjọọ, na ọnwụ bụ ife ọjọọ bụ ọnwụ anwụkwuru anwụkwo. N'ọbụ ya mere n'oge mbụ na ọ bụrụ na ndị nwa na-ege okwu m na-anụ okwu ndị okenye na-ajụba nna nna na ụfọdụ nna nna gị ngwụdị nke ha ma, ụfọdụ nna gị ndị ahụ ịkpọrọ nna gị ndị ochie ahụ ka gbagote na eji onwe nke ha ma, na ọ bụrụ na ị na-anụrụ okwu na ndị ahụ gbagotego onu ma ife na ọ bụla ndị amara ife, ị na-anụ ka a na-asị na n'oge mgbe gboo na ọ ga-abụ mmadụ nwụọ na ụjọ na-adị onye okolobịa ma ọ bụ agbọghọbịa nwụọ na ụjọ na-adị, maka na a ga-agba ka eje mara ife mere onye ahụ ji wee nwụọ, maka na mmadụ ekwesịghị ị na-anwụkwa anwụkwo. Aha nji wee gwu na ndị a bụ ndị ọcha bụ ihe mere ọnwụ ji wee ka n'ụwa niile, na ife a niile na-eme n'ụwa bụ ife kreti ebe ha na-azọ ike. Ka anyị ghọta na ọ bụrụ na iwelu na ịnụgo ha anụ n'ihe ndị okenye gị, welu anyanwụ ga-abụ otie ọ daa. Otu a ka anyị bụ mmadụ ga-esi wee tolite wee nwụọ. Anyanwụ tie ọ daa, o jeri fresh ya wee pụtakwa n'ụtụtụ echi. Otu a ka ndụ mmadụ dị, na onye amụọ nwoke oto rụọ ọrụ kwesịrị ọbịa n'ụwa bịarụ, otu anyanwụ ga-esi wee tie wee chaa n'ubi mee ife rụọ ọrụ ọ bịarụ. Na anyanwụ ifu na-etinu were ada nwere ọrụ ọ na-arụ. Otu a ka anyị nwapụ mmadụ, anyị niile bụ ụmụ anyanwụ. Anyị ga-etolite rụọ ọrụ anyị kwesịrị ịrụ wee daa wee na-echigatakwa azụ n'ụwa anaghị agwụ. Ka anyị ghara iche ife ndị ọcha gwara anyị ha dịrị n'akwụkwọ wee sụ n'ụwa na o nwere ebe ka ụwa a mma, mana ha nọ na-enwe aṅụrị
anyị ajụbụ onwe anyị, anyị amarọ n'ife anyị nwere. Jirigodi na onye ahụ ịkpọrọ ọyị gị na ndị mmadụ ga-abịa ọbịa odosi ivuo gị ka o wee narụ gị ife ị nwere. Unu echebe eche na ihe a ka ndị ọcha mekwara anyị bụ ndị ochie wee na-anara anyị oke anyị. Ka anyị maa na 90% or 99% ihe ndị ọcha wetara anyị 99% ihe ndị ọcha wetara anyị abụrụ maka enyemaka anyị, nọ maka ife nlite ha na-eweta ha na-erite from anyị nwa n'ụwa anyị nwere ọgwụgwụ. Ọ bụ na ị na-anya na ndị ahụ na-asị na o nwere ebe ka ụwa ma bụ ndị agha ha ji were na-arụ kpara ngwa ọrụ akpọrọ ndị pastọ, ndị okuke nyekwara onyinye pasizie n'ife ndị ọcha kụziri were ya wee na-achọsị aka ha hapụzi ọrụ ahụ nke zitere ha ka ha bịa rụọ. Ọ bụ ya mere ihe ọjọọ ji wee ka njọ. Hapụtasị unu na o nwere ebe ka ụwa mma na Jizọs na-echekwa ya, mana ọ bịa o were olive oil onye gị stika sị gị mado, mana ọ pụtara na-achị ndị sekuriti aka na-abụ na-aga ijụbụ onwe gị ajụjụ. Ebe ahụ ọ ma na o nwere ebe ka ụwa ama ka ihe mere na ọnwụ bụ ejebe ebe ahụ lapụ ihe na-ana ndị ogbenye ihe ha n'ike. Ọ chịkọta mmadụ 10, ọ nara mmadụ 10 ihe ha wee site na mmadụ 10 na were ofu ihe na-abụ wee kpọpụta mmadụ na-abụ nye mmadụ 8 ndị ọzọ asị na ọ na-emewekwa, mana ọ n'imewa ka o si wee natakwa ife o nyekwara mmadụ na-abụ n'imewakwa. Anyị echebe echiche na akọ na uche okike nyere anyị ka anyị ghọta onwe anyị, ghọta ihe anyị bụ. Mara na ụwa anụnwa echere na mgbe ụwa a ga-agwụ ụwa agaghị ọtọ, na onye ọbụla na-akwụkwọ aka ya ọtọ na-emezubi n'ọnwa ga na-abịalụ gị, mana ọ gị nwa ịyọbachi gị ka o nyere gị aka. Ka ị marụ n'ụwa anụnwa na mmadụ ọnwụ ị na-abịarụ mmadụ na ọdụ ka otu anyanwụ ga-abụọ na-eti ịnọkọta ukpuru akpakpuchie ọpụtakwa otu a ka ọnwụnwa na-abịarụ mmadụ. Ị ga ọnwa na-abịa mana gị ga na-agbakwa mbọ. Ekwena ka ọnwụnwa ahụ merie gị. Ọnya ka anyanwụ ekwelọ ka urukpuru ahụ na-ekpuchisi ya merie ya. Otu a ka ọ ga-abụ otigide wee daa wee pụtakwa ụwa. Ka anyị kwụwa aka anyị ọtọ rụọ ọrụ anyị kwesịrị ịbịarụ. Anyị inwezinarụ onye ọzọ anyị ụfụ. Ka anyị were ife niile na-eme n'okikiri anyị wee na-amụta ife. Mana na ihe ị metere n'ụwa a ka isi wee kwụwa aka gị ọtọ ga-eme n'ụwa gị ọzọ ga-adị mma, maka na ọ bụ ihe onye meta ka ọ ga-eji isi wee buru. Tụsasịa nkụzi ma ka ndị na-eso gị wee na-afụkwa, like ya ka ndị na-eso gị wee na-afụkwa na ọ dị ewe ego nke ka ịgba mbọ na-etinye ya n'ọrụ na ịma ife dị mma mara ife adịlọ mma. Ekwena ka ife na-abịa n'ụzọ ndụ gị bụrụ gị ọnwụnwa mee na ị ga-adanye n'afụfụ. Agazie. Daalụ.